Odinana Buzondo Imano Berolu Neti Mpunasi Umu Igbo Chiharia Umu Igbo Chiharia Kwambozi Oneti N'ụtụtụ n'abalị ọnọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye dịka anyị fọnda mba gị ndị oche nye anyị fọnda mba gị fọdụ sikala aka ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m afa nji wee chi ọzọ bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa all you need to know about Agwu. That word Agwu bụ ọdịnala Igbo language. Yes, mana mmala ka nkọwalụ gị ihe bụ Agwu a. Gịnị bụ Agwu? Ọ mgbe ụfọdụ asị na onye a bụ onye Agwu mgbe e kwuru onye that person pụtara ife then wee kwukwa na onye ọbụla nọ n'ụwa nwere Agwu mana Agwu onye ọbụla differ from person to person depending na ọkpụkpọ oku akpọrọ onye ya bụ anyị gaba n'ihu na nkụzi anyị ji maka ya wee dere ụbọchị taa. Nke ọzọ ọ bụrụ na niile esonyere m niile esonyere anyị na mmemme a sị m ị na-esonyere anyị na-eshi ya na-agwa ndị mmadụ gbasara eziokwu ị na-anụ taa ka Chukwu oke pụrụ ibe ihe dị na-egozie gị mgbe ị na-eme nka ka anyị gabakwa n'ihu na nkụzi anyị ji bịa annual event anyị na-eme na temple for friends of the temple and also is my birthday so you are invited. Ụbọchị ahụ a ga-enwe lots of side attractions a ga-erikwazie ma ṅụọ yes emesịkwazi eziokwu TV ga-anọkwazie live chịkwazịa then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa dịka anyị si wee bido bụ nkụzi anyị ga-abịa as admonition. Alụ nwere mma atụnye gị bụ mara ya amalụ na onye ọbụla nọ n'ụwa nwere Agwu. Gịnị bụ Agwu? Ije n'ancient book ọ sị gift of a man maketh a way for him. All gift gị anwa ị nwere ka ị ga-eji wee bụ mmadụ na ndụ a no matter what. Ihe ya ajụzi onwe gị bụ kedu ihe anwa bụ ya gift. Ọ bụrụ ihe ọbụla ka ị ga-agbawara afa. Ihe bụ ya ti ya gift bụ ihe anwa ife anwa na-enye gị inwe passion for ife anwa na-enye gị obi aṅụrị ọnyanwa bụ ya gift. Mmadụ nwekwara ike inwe multi-talented gift. Yes, mmadụ nwere ike inwe ọtụtụ Agwu maka na o si na-etu onye si kwado na etu mmụọ si kwado onye dịka anyị si gwa gị na nkụzi ndị mbụ na-akụzi agwa gị na o nwere ndị bụ
enokin, onwe ndị wụ mystic in nature. Yes, onwe ndị wụ mystic in nature because of okike ha, site na okike ha na forces so ha na-ekere ha ka ọ bụrụ ha bụrụ ndị ga-alụ nnukwu ọrụ pụtara ihe n'elu ụwa dum. Enwere so many people wụ ndị akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche na wee nye agbụrụ dị iche iche and site na okpukpere dị iche iche. Agbụrụ ọbụla na-efe Chukwu n'usoro nke ha. Ka mmadụ like somebody like Krishna, Buddha, that niile bụ called ones in a special way for their people. Etu a ka esi nwekwa called ones na agbụrụ dị iche iche ya na obodo dị iche iche n'elu ụwa dum. And onye ọbụla bụ called one ndị e nyere oke agwụ, a na-fortify ha, nye ha ngwa ọrụ ha ga-edozi rụ ya bụ ọrụ. Nya ha ga-adị multi-talented, ha ga-enwe multi-powers because that agwụ anwa and the gift anwa nwere is power. Ụfọdụ ya sị na knowledge is power. Yes, ihe niile anwa gift anwa onye ahụ nwere mere o ji wee bụrụ odogwu, ọnya ka o ji bụrụ karịcha akarịcha. So a na-enwe ndị nwere multi-talented and multi-gifts enwere ha. Ọnya ka anyị sị gị na ọ bụrụ ọgbụgba agboro onye a ka agboro onye a, onye ọbụla na ọgbụgbọ oku n'ụdị nke ya. O nwere ndị bụ na ọgbụgbọ oku ha jedebelụ na within their family circle. O nwere ike ọnwụ na family, ọnọdụ na family, ọ bụrụ onye alụ na onwe ihe ọbụla na-eme na family, a ga-akpọrịrị ya si ya kere ihe ikwu maka na ama na alụ ya na-aba. O nwere ndị limitri their gift within their family circle. Nwee ndị their gift bụ na ha ga-edu ude, a ga-anụ afọ ha na mba dị iche iche. Nwee ndị bụ na limitri their calling within their village setting. Achọ nka nkọwara ka ịghọta ihe nwe agwụ a. Agwụ a bụ spirit forces not behind every man's gift. So ihe ahụ ị nwere passion for, onye nwa bụ ebe agwụ gị si. Enwere family isi nwere particular agwụ. Enwere family ị ga-eje na be ha, ọ bụrụ sọ ọrụ aka ka ha na-arụ, and ha na-esi n'ịrụ ọrụ aka na-eme ọfụma. Nke nnukwu na-alụ ọrụ aka, nke nwaanyị nke obere na-alụ ọrụ aka, nke nwaanyị kwu na-alụ ọrụ aka, and they are doing very great. Enwere agwụ nka na ụzụ. Nwee ndị bụ agwụ azụmahịa, the business magnet. Ihe niile a agwụ. Enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa, na ọ bụrụ na ala Igbo ọ bụrụ dibịa onye na-eji mgbọrọgwụ na mkpa ahịhịa were na-agwọ ya. Ị mụrụ na ahịhịa na-enye agwụ ekwu okwu. Ahịhịa nwere ike isi ya maka onye na-etu ọya na-etu ọya na-etu a, gị kpalụ m wetakwa nha ahịhịa nke ọzọ mizikọ ya nye onye na-etu a na ọ ga-enwere onwe. Ị mụrụ na akwụkwọ na-ekwu okwu ma ọ bụrụ na akpọrọ ụlọ that line, mana ị marọ. Have you asked yourself why is it na ndị nna nna anyị ha wee marụ na nke a na-eri eri, nke a na-anaghị eri eri, na nke a na-eji agwọ ọrịa, na nke a na-ejiri agwọ ọrịa? Have you asked yourself? There were so many leaves and herbs, they very popular. Ndị mmadụ use over the years. Ha nwere so many. Ọ bụrụ ya work to start judging them. Ndị kpọrọ ya ọrụ na mmụọ kpọrọ ya ọrụ makwa how to deal with the person whenever the person deviates from that natural calling. Ka ngwa one thing mara, ndị isi ụka anyị na-afụ nwere ike ịfụ somebody ọ bụrụ nnọọ onye isi ụka na-control multitude of people, whether ma ọ na-arụ ya n'ụdị ọdịnala ma ọ bụ na ọ na-arụ ya n'ụdị ụka, ụdị ọsọ onye si na-arụ is a called one. For nyanwe inwe the ability to control such crowd, ọga ọ bụrụ mmanya. Enwere mmụọ kpọrọ ya ọrụ kama enwere ike akpọzie onye ahụ decide ya n'ụdị ọ chọrọ isi wee zaa ugbu a maka ihi nke a ma ọ bụ nke ọzọ. Dịka anyị wee gwara gị bụ na ana m erespekt etu ọbụla mmadụ si decide ịlụ ọrụ ya, ọ bụrụ m kpọrọ ya ọrụ. Ọnya bata ụfọdụ ndị ọdịnala anyị ha na-ajụ kere ihe kpatanụ nji wee kọwaa na ndị nwere agwụ nwere ike ịlụ n'ụka. Ọga ọ bụrụ m kpọrọ onye ahụ ọrụ, mmụọ kpọrọ ya ọrụ kpọrọ ya ọrụ. Adịghị ị ga-eji mana akpọrọ ya ọrụ bụ na n'ebe ahụ ọ na-arụ ọrụ
ọ ga na-eme exploit, ọ ga na-eme so many things. You have to ask yourself this mommy that the GOs for the fact that how we can set up a system where we can bring get those multitude then after ọ bụrụ na ọrụ mmụọ wụ the first time m gụrụ millions and ma gụrụ millions before so nwere ihe ọbụla m na-asị ka m mee. Ụfọdụ ndị content creators na-anọkọta create a war power maka na ọ na-achọ ego Facebook na ndị social media advantage. Yes, onye bata ndị arụ n'ọdịnala mma akọwara gị ya. Ụzọ ihe na-abụ bụ ihe na-enye mmadụ nwere onwe. Enwere onye ga-enwe problem ihe onye anwa n'idiri ka mmadụ kwubi okwu n'isi ya. Mma cite omeny example. Onye nwere agwụ o nwere ike ọwụ problem ị na-efesi before mana ihe n'idiri ka mmadụ kwubi okwu n'isi gị udo obidi ọ gift. O nwere ndị ọgwụgwọ na ego stories ndị na Bible ị ga-afụ na onwe ndị nwere problem mana ihe n'idiri ka another person kwubi okwu n'isi ha abụrụ ha nwe. So onyenwa ọ bụrụ na mmadụ sị gị na ike adịrọ n'okwu ọnụ ịma na onye a na-aghọrị gị. N'ọdịnala Igbo encourages na mmadụ na-anọkọta jee ikwu nne ka ndị ikwu nne gụọrọ ya ọfọ kpere ya ekpere. Onye kpatara na ịfụ nna gị ochie imenatara ya ma ọ bụ nna ochie otie gị aka n'azụ so nwa dị ihe aka ọgbọ gị ihe awụ prayer abụrụ mgbe kwugudo maka na ọ bụrụ gbakata ahụ ya. So that is prayer. So o nwere problem mmadụ ga-enwe ihe niile ka mmadụ ọzọ kwubi okwu ka mmadụ. O nwere onye a na-akpọ Ana na di ya Elkana na agba ochie. Elkana bụ onye nchụaja, Ana bụ nwunye ya nke bụ afọ n'anya a na-amụtara nwa. O nwere mmemme ha na-ada ejebe annual feast a na-akpọ mmemme Shilo. Aha annual feast ka ọ bụ. Yes, mmemme Shilo abụ ha na-eje na temple ebe nnukwu onye nchụaja nọ ka o kwubi okwu n'isi ha. Nwoke a bụ onye nchụaja na-ekpebu ebere ka nwunye ya ọfụrụ n'anya mụta nwa mana nwunye ya mụtara nwa. Ganye na ha eje mmemme Shilo mgbe a nọ n'ọta na-ekpe ebere ka nnukwu onye nchụaja na-akpọ Eli nere anya fụ ebe Ana nọ fụ ka ọ na-ama jiji na-ebe akwa o wee n'ebe asaịtị ya wee spọ ya na kedu mgbe ibido ọṅụma mmanya a na-asị ya na onwe ọgwọ mmanya ṅụrụ kama etu o si dị ya n'obi ka eji bịa n'ihu Chineke ka obie n'ihu Chineke. Onye nchụaja wee sị Ana ebe ọ bụ na ọ dị etu a ka Chineke mezuoro gị ihe yọrọ ya. Okwu a mere Ana na di ya na mmekọ dị ka di na nwunye. Ana wee dị ime wee mụọ nwa a na-akpọ Samuel. Ọnya Samuel simple means nwa ayọtara Chukwu n'ayịyọ. So ọnwa onye sịrị gị na ike adịrọ n'okwu ọnụ onye anwa na-aghọrị gị. Abụrụ m onye ọdịnala na-anọ enwere wider knowledge agụgo m so many books ịghọtara ya before m bịa n'ọdịnala. So enwere m wider knowledge mana onwe onye nwere ike ịpụta onye ọdịnala. Yes, o nwere awakening mana bito na ọgụbụrụ nwere wider knowledge o nwere ike condemn ndị ọzọ. No, ihe mana ihe nji wee sị gị na ọdịnala bụ the best based on the research m megoro so far. Ọdịnala na-eyuzu o nwere onye nwere ike inwe problem ọ bụrụ na niile ka arụ ọrụ n'isi ya si ike okwu ọnụ adịrị enough. Si ike okwu ọnụ adịrị enough na-enidiri ka emee something extraordinary ma ọ bụ gboo onwe enwere ike ọ bụrụ onye ọnwụ na-ada n'isi ya. Ọ bụrụ onye ọnwụ na-ada n'isi ya onye ahụ ọnwụ na-ada n'isi ya nwere ike ọ bịa in form of sickness. Ị na-enye ya ọgwụ ọ dị anabata ya. Dọkịta sị na ya mere ụdị ọya na-emego treatment ekwesịrị ka anyị nwee improvement na healing ma nothing happens. Nke bụ eziokwu bụ na ike dị enwere aja enwere ike ịchụ n'isi onye agba onye ahụ onwe wepụ aka mmụọ dị n'ahụ ya nwa a na-enyezi ya ọgwụ na-anata. Adịghị achọ ka m convince ana m agwa reality dị in life. So ihe na-achịkwa bụ mana ihe nji wee kwenye na ọdịnala bụ karịsịa iji si na ọdịnala ụzọ ndụ one. Ihe a bụ ụzọ our forefathers solo. Isoro ụzọ ọdịnala ị nwere ikwu na ibe gị nọ on the same path that can actually intercede for you. Yeah, because once you believe in ọdịnala ya carrying your ancestors along. Nke a bụ ofu. Nke abụọ
ọdịnala nwere advantage maka na ọdịnala na-use the two method, ike okwu ọnụ ya na n'ike ịlụ ọrụ. O nwere onye ya enwe problem ọ bụrụ na anyị ga-ekwubi okwu n'isi ya ọ dịrị ya mma. Nwa onye ga-enwe problem ọ bụrụ na a ga-achụ iri aja ma ọ gboo onwe o wee nwere onwe. While other religion na-eyuzu ike okwu ọnụ na Christianity ha believe on ịchụ aja, mana ọdịnala believe n'ike okwu ọnụ, believe on ịchụ aja. Ifugo advantage anyị nwere. Yes, ọdịnala kwetalụ na ihe niile Chukwu kere eke na-eto Chukwu, mana Christian religion believe na nọọ mmadụ ihe na-eto Chukwu, mana ọdịnala kwenyere na even na animals yes na-etokwu Chukwu. Ọnya kpatara na ndị nna nna anyị ha abụdo iri nri owere rice ma ọwa akpụ tụpụrụ na ime ọ tụpụrụ lizard, ahụhụ, ngwere, ọkụkọ na ụmụ anụmanụ ndị ọzọ. Ụmụ anụmanụ adịghị azara ụlọ, o nwere ihe ọ na-arụrụ ya, mana ọ love maka na o kwenyere na ihe niile ndị a bụ ihe Chukwu kere eke, na ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna nke igwe ga-esi na aka mmadụ wee zụọ ha nri. Is an act of love. Ọ ọdịnala bụ religion na-eme. So ọdịnala gosibara gị advantage na ọdịnala nwere ghọtara ya. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na ka mmakwara gị atụ maka ndị na-asị m gịnị ka m ji ekwu otu Baịbụl, akụkwa m gị ya sị na ihe m ji ekwu otu Baịbụl gwọ ka m sị na ihe ma wee mara gị atụ. Wee kọọla anyị kọọ akụkọ na Baịbụl wee kwuo maka onye Jizọs fụrụ wee bụ na o nwere negative vibrations, ọ dị possessed na ọ bụ the language ndị ụka. O wee jụọ ha onye ka ụnụ bụ, ha wee sị na ha bụ igwe. Ọ gbadogo na onye abụrụ I cast I bind ka onye ide a ga-agbaliri onwe. O nwere mmụọ ga-ejide mmadụ. You must give that mmụọ something in order to take away something. Example, ọ bụrụ na nwatakịrị ji ihe na-achọ imerụ ya ahụ, iche na pịratị ka ọ ghara ibe akwa, inye something wee narị akọ. All natural process. O wee sị ha oke ngwa na onye unu ji ga-ezuru ụlọ ya mkpa ngwa banye n'ime igwe ezi. I can tell you without providing alternative they are going nowhere. Ha wee baa n'ime igwe ezi. Igwe ezi ahụ ihe o ji gba ha onwe in exchange. Ha banye n'ime igwe ezi. Bible wee sị na ha banye n'ime igwe ezi wee mmiri wee baa na mmiri wee gbawụsịa. Ọ bụrụ aja kacha. Ghọtara ya? Kedu ihe kpatara na Jizọs na onwe emerọ gịnị akas aban? Ghọtara ya? Oke, ka mmakwara gị ofu atụ fọ ngafe. O nwere ebe ọ na-asị onye agwọrọ si na onye agbụrụ isi. O wee were asụ mmiri eme isi enyere aja wee tee na nsị aja esa ahụ na mmiri. Nwaanyị na-eyuzuru akas aban. So ihe ọ pụtara na enwere scenario ọ ga-abịa enwe alụọ ya ka alụ ọrụ. Ghọtara ya? Ọnya ka ọdịnala Igbo na-alụ ya ka alụrụ ọrụ kwubiere ike okwu ọnụ. So ọdịnala nwere use two version. Ghọtara ya? Then based on my knowledge so far, ama m na agwụ niile bụ agwụ. Ụfọdụ ndị ọdịnala ụfọdụ na-atakọrọ nwaanyị ji wee na-ekwu na onye ọbụla nwere agwụ ọ na-arụ n'ụka bụ ọdịnala, ọ na-arụ n'ọdịnala. Ọga onye ọbụla ọsọ ya onye a na-arụ n'ụka pawa anwa onye ahụ nwere ike ịnọkịta mgbe ụfọdụ kwubielu ndị mmadụ ukwu enwe nwere onwe agwụ na-eme ya ana onyinye amara onye anwa. Nke bụ eziokwu na o nwere onye ọbụla na-arụ ọrụ enwero ndị ya abịa across the person nwere onwe. Nkwa ndị ga-abịa nọ ha ma enwe nwere onwe. Ihe kpatara ya bụ na enwere onye edebiri n'ọnya ga-ekwubi okwu n'isi gị ka e wee nwee udo obi. Enwere onye edere ọ chịrị come across that particular person ga-ekwubi okwu n'isi ka e wee nwee udo obi. So gịnị ka m na-ekwu maka ya? Agwụ bụ gift ahụ ị nwere, ihe anyị nwere passion for. Let me give you an example. Agwụ achọrọ ịma ma ị na-arụ n'ụka ma ọ bụ n'ọdụ n'ọdịnala. Gift wu gift gị ka nwere onwe mmadụ bido na mgbe nka dị early 20s. Okay, bido na mgbe before my 20th birthday, I have been one of the speakers. Ana m ezigbo ozi na-ezigbo ozi what are they normally call ozi ọma n'ụka ọbịa. Bido na mgbe m nọ na Region of Men, bido na mgbe m nọ na Confraternity of the Most Holy Rosary, bido na mgbe m nọ na Maria Movement of Praise, bido na mgbe m nọ na Brook Rosary and all those gawazie mgbe m nọ na Bible Society for Charismatic. Ihe m na-achọ ịkọwara gị bụ na onyinye a dịbu n'ime m mpụta ụwa. To talk, gift of talking, giving lectures in form of teaching has been my natural gift. Now, obere niile and
of privilege niile m nwegoro ebe ọ bụ na m fụrụ onwe m a nominate m as one of the speakers and teachers na okpere dị iche iche njagoro ya. By the time m nwere onwe m wepụtara time wee teach on a particular topic, if na the organizers of that particular topic will always try to engage me in future talks. So natural gift, not because of na whether man or not, no. We make it unique and even when I was in Christian religion, about somebody named time for meditation. About somebody named time for meditation. About somebody named time for lecturing people. Is a gift. So gift that when you get your whether I'm in Onoka, money or Odinana. Makana ngozi chukwu na-adakwasị onye ọma na-adakwasị onye ọjọọ. Anwụ chukwu na-acha onye ọma na-achọrọ onye ọjọọ. Mmiri chukwu na-ezoro onye ọma. So gift abụrụ na-enye gift n'i nwere agwụ nọ n'iwu na ọdịnala ka ya arụ ya. Ọ nwere ndị nwere gift ha nwere abụrụ sịsọ na o nwere ike onwe ike okwu ọnụ. Problem ọ bụ na dara na problem a ga-eji so okwu ọnụ wee solve. Okwu ọnụ yuzo ike okwu ọnụ ajọ mmụọ erubere isi onwe yọtara mụ ama eji maka na anya ọnụ ọdịnala etu ahụ ọ dị n'ụka gosi dị n'ọdịnala onwe ndị nwere gift tu akọ dị then nwekwa ndị nwere gift na enwere ike ikwu ike okwu ọnụ nwekwa ike ịlụ ya asị ọlụ alụrụ alụ. O nwere ọlụ ọ ga-agba ọgwụ na alụ na mmụọ wee megide gị. Enidikwa ka alụ ọrụ in reverse to reverse it in the world of physical. Ọ ihe si eme na mmụọ. So ihe na-achịkọwara gị bụ na gịnị bụ agwụ. Ihe anwa bụ gift gị nwere iji wee bụrụ ọkaibe onye agwụ. Ọ bụrụ na ị nwere agwụ ime ihe ejije, don't look down on it. Then pay attention. Ihe ya na-ajụ onwe gị during your meditation time, na-ajụ chi gị na mmụọ niile gị na-asụ kedu ihe ị ga-eme ka ị wee na-aga n'iru si n'ike wee na-abanye n'ike na that ya choosing profession. O nwere profession enwere ndị si na ya wee bụrụ anụ afa ha anụ wee bụrụ mmadụ. Mana ihe dị mkpa bụ na ị ga-recognize ebe ahụ ihe ahụ ị na-eme na-enwe aṅụrị na ya. Keep doing it. Ka m nwere onwe m maatụ mgbe m nọ n'ụka ọbịa from my age 20 esogo m na ndị na-eme preaching. Enwere ike abịa na mgbe ụfọdụ akpọpụtacha ndị ga-eme lecture. Enwere ike a na-enwe 7 days crusade. 7 days crusade enwere ike nye one day. Enwere ike among ndị na-enye lecture abụ the youngest. So name ya. So ọ jụrụ gị weda ma na-arụ n'ụka ma na-arụ n'ọdịnala. All gift and enwere m passion for lecturing. Enwere m passion for it. And one funny thing about it mụ na nke m ji wee dị pụ iche karịa other guest speakers a na-enwe. Even during that time nọ n'ụka ọ na some of our speakers ọ na-adị ha surprise. N'ihe nidiri mụ just nye m topic ịchọ ka nkụzie. Nye m topic ịchọ ka nkụzie. Forget ya that day. I can even talk for over an hour, 2 hours. Yes, talking without looking on any paper. It's natural gift. While some in your had the lecture topic ịchọ ka abụ break that topic into how many stages actually. Ha pụcha one stage ejikwa idea jee na ebe stage ebe the pulpit ihe na-ede nekwa anya mara the next one ọ ga-continue. Yes, so mana mmadụ niile abụrụ ofu. O nwere ike bụrụkwa a good speaker. Ọ bụrụ na ngosi mmadụ gị books m gụrụ ị ga-adị surprise. As a Catholic, agụrụ m so many books. Agụrụ m Vatican 1, agụrụ m Vatican 2, agụrụ m Canon Law, agụrụ m all the catechisms of the church, all the councils of the church. Ihe mere eji wee convoke all the councils of the church. Go Life of the Saints. Even on my bookshelf then, and when books, lots of books, Life of the Saints. So many of them. You know that? Then other books, agụrụ m Buddha, agụrụ m The Gate Open by Voman. Agụrụ m The Light of Truth by the Abroshin. Agụrụ m Muhammad, agụrụ m Buddha. Agụrụ so many books, I can't even remember so many of them. Many. So, madam, in preparation,
Even mgbe m gụchara dịtụ na mbụ nwere good this thing, gift in teaching. Even mgbe m nọ na networking, I'm one of the speakers because of that natural gift of talking and teaching. So that gift, even mgbe m bidoro ọrụ mgbe agbụrụ sị m na mma aga n'ihu ọrụ m, na o nwere ọtụtụ ndị mmadụ na-ehi ifuru ha mara where to start. Sị ka m esi eme, asị m na agụrụ ndị ekweta mee ekwe ma kweta na mma alụ ọrụ. Mkwetacha na mma alụ ọrụ bido ihu ọrụ m, si akịrị ihe ọzọ m eme. Ọ sị m na mmadụ na ọzụzụ niile a zụrụ m ka m gụọ akwụkwọ dị iche iche go in preparation of this my calling. Mmadụ etu ahụ nsi wee use ya when I was in networking, I should apply it. Na ga-esi n'aka m na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo, na ga-esi n'aka m wee zụọ ọtụtụ ndị mmadụ. That's the message I had clearly. Yes, when can I join? When I was in networking, and I'm now, but I'm down downlines throughout the whole federation. But I'm now. So the same way, and the more that I'm now, mother to one see where not on Abuja, when we're downlines everywhere. Now, man, of one ever open and none than I need. Now, what's your man, them mother, somebody all over the world now. And that's exactly what. Remember that you were wrong, man. He were waiting on the end. You might hope you have passion for. Keep on doing it and keep on trying to get better. And the more money on Anya we have on your passion in one, make it an effort to be the best in that profession. That is what prompted me to read so many books. Yes, because I want to know more. Maybe at that time, now my Buddhist and had a surprise. Because I was trained by theologians. At even age 20, Esogum was the youngest person so I anchor program na All Hallows Seminary. At age 20, program I na my TV council. Obuni Gelota then. I'm on the program now, but 80s I made the program. That's in 80s. Year 2000, 2001, 2010. I'm also in Macanao. That's a program I remember on All Hallows Seminary. And they show you an APS every Friday, 8:30 to 9 o'clock. And there were some Reverend Fathers like Reverend Father Dr. Hiradani Shobi, Reverend Father Benjamin Ude, and the rest of them. Normally, I was to defend the Catholic faith. That time I was the youngest. So I brought that I can be dolo. You hear Basalo faith and conviction. Deep, deep. Can do the best. So when you hear the magic, hear them whatever I give together. Get more training on it so that you will be one of the best. Because all when you get training, you have other mentors. We recommend some certain books for you. They recommend some certain books in order to widen up your knowledge. I remember when I was in M Global. 21st century freedom fighters. Now M Global Alliance in Alliance then. Yes. And we'll some books, great mentors will recommend you to read. So because they want you to get improved. So I will give to anyone. So only one that particular gift to mentor you. Okay, that's your gift that one. In our west part in here. Once any field over if you about an expert, I can tell you. Any field over if you one mechanic, just ordinary mechanic, one audition from Edo State in Abuja that time. Only large mechanic workshop. One day I came to because my gentle like no Jena new pass about Abuja and Abuja. Jemawa, Jena Candinele Japanese to the same guy. Okay, where Marona they had a Kubezu. Okay, them na shop this guy. Shop here carry two plot of land. Moto to everywhere. You need to write why anything back your moto, Abuja their computer. Then read the chat. Some are gonna have to get a momentum. They're gonna do a come out. But more I'm going to say, a lot of money after I'm gonna negotiate the price. General,
ije ebe a na-agwa gị that is moto na-apụ moto na-abata moto that guy adịghị ana n'ụlọ less than 100k can go and verify just nwa onye mama jụọ ya na nke ọdịọn onwe na kọmputa nne moto gị o nwere ihe anyị ala ebe less than 5k moto na-apụ moto na-abata onye na-enwe ụdị ego a daily ọ kọntinu na-enwe ụdị ego a na ọwa obere mmadụ ọ bụrụ obere mmadụ ka nna akọwara ihe a command ordinary mechanic abụọkọ na ọ bụrụ injinia o jere ọdị yunivasiti mana n'ọwụ ihe gbasara ihe ọrụ ha na-akpamụta ya ọga ọ bụrụ na ewu gen ripera ụmụ onye nke mmụọ na Abuja ma gen ripera ọ bụrụ na jen na-enye nsogbu ịkọtara mmadụ na ahụ na taghasị bụ jen na nke onye etu a ọ bụrụ ha na ọrụcha jen gị ọ bụrụ na ọrụcha jen ọ bụrụ na jen gị ọrụcha jen ọ bụrụ na ọrụtara ya ọga onwe onye ya rụtara jen ọgwụ na-arụ jen ọ na-agwa gị jen a from ogede etu a gị bido mee provision na jen a is going mana jen ọ bụ na jen ndị ọzọ na everyday a na-arụ jen na nke rụọ jen na jen anọkwara mfe extra 1 month Igbo jegoro Abuja ndị niile na-arụ ọrụ aka na ebe ahụ bụ ndị Yoruba na ndị Togo na ndị Kotonu na-etake over mgbe a rụrụ my house enyekpọta ndị Togo nye ha ụlọ 4 months alụ the house everyday ha na-arụ ọrụ mana nye ya ndị be anyị ebe onye mata anyị taa a gasị gị chọwa ndị Togo ime POP a gasị gị chọwa fat ido blọk ọ dịgbede excellent asị chọwa echeghara ịlụ solid house go and look for them gịnị mere Igbo alụ na-eme Igbo ụmụazị anyị onwe chọrọ ịlụ ọrụ ihe onye ọna chọrọ ime wụ onye anyị ji ebe ọ ga na-epres fon ma ọ dị na bet na jeje nọ na-akọtu ihe na-achịkọwa bụ na ụmụ Igbo ịmara ebe anyị nwere pashọn ihe problem enwere onwe na ihe ahụ ị na-eme ịbụ an expert in it ịmụtara ya ọfụma ihe ahụ na-agba akara aka ihe ga na-eche gị kedu ihe m ga-eme ka prọfeshọnal nọ na ya ka m bụrụ the best onye ahụ abụ ihe kwesịrị ịda abata n'obi mgbe ọbụla and believe in me more you are getting better that is more money. Ọ bụrụ na ewu dibịa na-akpọrọ gị ọrụ ọga stop ime kasị ihe na Facebook go and gbọọsa agwụ go and learn work ka ị ghara ide eji ndị mmadụ na-eme trial lock ọ ga-enwerịrị onye ịgbara ọsọ agwụ n'aka ya ga-akụziri 1 or 2 onye ahụ ya mentọ ọnya ga-akwụdoro gị mgbe a kpọrọ m okwu nnata yes nna mụtara nna m owu dibịa rụrụ ọrụ mana nna m alụrụ so wee break that lineage of dibịa dị na be anyị mana mgbe m batara mkpụtara na mma arụ ọrụ nwa na ha sosi m ji ha ji aka wee direct ya na be ndị mma eche eje m na 2-3 different people yes n'aka 3 mmadụ 3 ndị okenye ndị asị m mmụcha na nke onye asị m okenye ebe a ma adịghị okenye m je na be onye dị etu then we bring all knowledge together mana ihe a na-afụ n'ụwa kịta ahụ before you know it onogide obere oge onye etinye ego ayọrọ n'isi si na ya na-alụ ọrụ kere ebe ọ mụrụ ọrụ nọtin ọ na-eme kasị ihe ọ ga na-eme ewu onye na-eso ofu onye akwụọ ihe a ọsị na ọkọpụrị onye nke akwụọ ihe ọsị na ọkọpụrị ị na-eme etu ọ nwere ụfọdụ ihe a na-akụzi na Facebook abụrụ rịl o nwere ụfọdụ ihe mmadụ na-akụzi ebe ahụ onye agha ma apụta 100% to you ịghọtara ya o nwere some secret some certain things mmadụ ama agwa gị na ọ bụrụ na ị na-efolie ihe a ga na-eme with the more you look the less you see mana ọ bụrụ na ị bịalụ tinye na be mmadụ gbaa ọsọ agwụ ọ kụziere the secret dị na business ọ kụziere ihe ọbụla bụ ihe ọbụla and onwe nke ịlụbara ọfịa gị ahụ ịkpọ ya mentọ si ya nna m ukwu na-ekosidere m ma ọ bụ nne ukwu ọ sị gị mee nka o nwere ofu eze nwaanyị bịa na be m bịa mụọ ọrụ the other time bụsị ọ na-alụ agwụ ọ na-akwado ihe ọrụ ya na-emedosi ịmụ ihe ọrụ ya ejere m di ya ebu m ọfọ wee jee ruo ebe ahụ gụọrọ ya ọfọ nye aka kwadoro ihe ọrụ ya maka gịnị na ọ nọ with me for months mana ọ bụrụ na onye ọzọ kere ego na-eyi akwụ m ihe eme ka si na be mbụrụ ọfọ mpụ ego na gị akwụ adị m enwere chansị ama m ihe ameri ha ụlọ nke plan ya ti na-enweta chansị ga-adị m iji enweta ya mana emere m ya because of na I want something mana ọ bụrụ na onye ọzọ enwere m time so gịnị ka m na-achọ ịkọwara gị bụ na prọfeshọnal ọ bụla efuru onwe gị
jiri aka gị jee mụọ da professional, mụọ ya ọfụma ka mmadụ ga-atọ. Ọ bụrụ na ị chọrọ ịga into transportation, kere onye ị ga-eje ka ije mụọ etu esi eme transportation. Either ije na GGU ma ọ na ije na God is good, mụọ n'aka professionals na ọ bụrụ chọrọ isi standard. Mana ọkabụ manụ nọ na streeti ụlọ tazie na aka nka enwere ihe o mepụtara, ọnya ka ihe eje mụọ ọrụ. Ị kwesịrị ije na nke ya because ọ bụrụ na ọma how to be successful transporter, ọ ka eme apply bụrụ dị successful na transport business. Mana ihe ọ bụ kpak ọnya batara transport ya bụ ejọ mmụta ebe iri ọgbaka gị ọgbapụtara ọzọ, ọnya ka ihe eje gosi ọrụ ọnya nwa ihe eje n'aka ndị professionals ndị na-eme dị successful ka ị wee kwụsị kwak. Maka ịkwụsị ka kwak ịkwụsị try and error. And nke bụ eziokwu na ịfụghara ndị a akwado ọha ga-abụ otu mgbe ụbọchị amụta sị na ụmụ nwa na-ese nwaanyị nwa na Facebook ndị megidorozinụ jee na one pastor nwa before you know it ochewe ụka ọ kwadoro anything. Maka na ọ bụrụ na ọ dị well trained, those things ya nwa ga-emecha confuse wee ga-eme ka o mechaa chi ga n'ụka. Ọ ka ajụ ya na ajụjụ during the time of training akọwarịa ya. Mana because na ọ dịrọ properly trained, ọ na-emekasị. Ịmụtagoro n'aka mmadụ etrenechaa gị, adịzie ya agwụ, ị nweziri ike karịa ọga gị n'aka ndị niile anwa mgbara ọsọ agwụ na be ha today. Aka dị more successful karịa 3 of them. So mana ị na-achịkọwara na ị nwere ike ịka nna gị ukwu, so mana ị adịgoro humble enough. Maka na asị nọ ewu nata ana ọmụta nne ya ala, dị humble enough to nwee ike mụta ịmụtachazie adịa nke agwụ anwa ga-eme that line. You need other afa. You go along that line. Ọ bụrụ na ya adịsịrị passion for teaching, go along that line. Ihe ị ga-emezi bụ ọ bụ na religious teaching ka ị chọrọ ma ọ bụ na academic teaching, you read more books ka ị bụrụ ọka ibe ya. Ọ bụ na religious teaching, read more books, buy many. Iri dịcha ha ncha na-ewe chịkọ. Then ọ bụkwa na ndị chọrọ iwe musicians, look up to successful musicians. Ọ bụrụ na ị chọrọ iwe content creator, look up to successful content creators. Know the secret. But whatever, I can tell you, being consistent is very important. And the thing is, we do consistent. You can hope that time you meditation. After you teach Sharia, during that quiet time, talk about this, talk about that, you get better. What they go is only your gift that will make a way for you. That's your gift to God. That's your services. You monetize it. That's your services. You learn that the matter. Can get your tag? They go to get that these services. Only Maro go. Only all them back. That's all the way. How to say about you are doing this dimension. I could see Masala. Then send the message in WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Now to work in get me here in only carrying this in Akia. I go more for this in the end, then I pass Osi Odinana. Then I share our videos. I think for Macamel. But was you often in this way and I told November. The friends of the temple and the children of the temple. As in no Macamelon. As in no go Jeron, George or John or Yellow. As Moeson on Gadima, Donia Gadima. Manoeson on Amad, Manonia Amad, not a Matiru. That to work in Cabrini, you can listen again. Yagas, what about the Chinine? No Gawan case you. Then you make a long